Na-eti ya ka egwu Flavour. Ọ naghị ete ịgba. Kedu onye ma ka esi? Onye ọ ma ma ego eji ete ịgba. Ọ sị pass. Oyibo tabata ego nta. In the olden days, Agbani, Oruku na Ofu na Ugo na-emekọrịta ihe ọnụ. The whole hunters in the whole four towns ka a na-eme mmemme dị taa. Ndị nke a bụ ite, ndị a bụ ite. Ee, otu a ka eji ete. Ọ na-esi esi cloning ma ọ bụrụ nso ebe ya na ọ na-adaba. Abiko eze nwaanyị masị m ebe a, biko. Ekwuere ezigbo mmadụ enwere ka nwa eze nwaanyị. Biko, eze nwaanyị masị m ọgbọ. Ọha ndị eze nwaanyị ọgbọ.